mgbede ọma nụ ndị nke m ekenekwa m unu tata mgbede ọma o ndị Igbo nke m ụmụ ọma a sịkwa m ebe anyị niile anọ na mma mmanụ taa ekene ọma ka m ji bịa biko na anụ m enwe obele nsogbu na netwọk ya marọ ma onu m na-apụta maka na biko unu ewe n'iwe na ana m agbaghala iwepụta ọgụ arụ nke anyị na-ekwu maka ya nọdụkwanụ n'ime ada nwaanyị si elu m nne kpọọ m ka m bịa lie nọdụkwanụ n'ime enwero m na-enwe nsogbu netwọk anyị wee na-agbagharị na-achọ ka anyị esi wee dozie ebe ya aka mma ka ife anyị na-ekwu wee pụta maka tata bụ ozi dị mkpa ka anyị ji bịa ụbọchị kwa ụbọchị ka m na-abịa na-ada iwu kwa ụbọchị ka m na-abịa na-ayọ mgbaghalụ etu a ka ụwa dị biko onye ọbụla nwere ife ji ya n'ọlụ daalụ ife ji m n'ọlụ bụ na ọ dị ka mụ na oge nwere nsogbu gbaghalụnụ m biko na welụnụ m ka unu si fụ m n'ọka akara nwaanyị ka ọ na-atụkwasị die onye aka mkpụmkpụ tụkwasị aka mkpụmkpụ ọ bụrụ na unu adịrọ m mkpa unu dị m nnukwu mkpa ọ bụrụ na m ji unu egwu ọ bụrụ ya biko ka unu ghọta na ikpele m dị naanị na-ayọ ọ na-emekwu m nwe ifele ọ da anye m obi aṅụle mụ na anya bụ wee na-anụ ya bụ agha ka ama ma ọ ya adị mma izu ọbụla enwe m ofe ife mma asị na ọnya nwa ji m mana ọ ka o si adị ebe ofu onye na-eti eti na-ayọ ayọ na-akụ akụ na-agba agba ọkwụ na ofu onye ya ka unu gbaghalụ m nke ọzọ dị n'ime wee bụrụ na etu ọ bụ na ozi niile m na-ezite bụ ọnwa isii ya na-anaghachi azụ ọnwa isii ọ sikwa wee na-aghasa m maka na ọ bụ na anyị nọ n'ọnwa anyị kwesịrị ịnọ na ya kịta nke ga-abụ ọnwa 12 nke ndị Igbo ife niile ndị a niile anyị kwesịrị iji wee bịa taa zie ozi aka adịgo nkwadebe mana anọ m n'izi ozi ọnwa ịlọ mmụọ maka na ozi nke megolo ochie mana eziokwu n'oge anyị nọ na ya kịta abụrụ ọnwa ịlọ mmụọ ka anyị kwesịrị ịnọ na ya anyị kwesịrị ịnọ n'ọnwa ede aja anị ka ọgụ ara anyị wee pụta n'oge dị mma mana maka na m na-anaghachi azụ ụbụlụ m agbakọtarozi ana m ekenekwa ọtụtụ n'ime unu ndị kpọ m wee na-asị kedu onye bụ ọgụ arụ ka anyị wee nwee ike ịkwadobe inwe aṅụli nke anyị dịka anyị nwa bụ ndị Igbo ya anọ ya nwa ka m ji bịa taa sị ka anyị mbịa zikọ unu na ọgụ arọ nke arọ a na ọdịgo na ya edozisi gị ya na ọpụtago ọ dị ife na-abụ mme na arọ a ọgụ arọ na onwue nke nwa bekee na-akpọ kalenda na nchịkọ ọgụ arọ nke bụ year planner ya anyị na-aga m ewepụta ya zigosia ụnụ mana anyị mana ọ bụrụ kịta m na-ekwu okwu ka m ga-etinye n'ikuku ka o wee lute onye ọbụla aka ọ nkwụsị okwu n'abalị a ejezie m tinye n'ikuku m na-enebe anya ebe ọ ga-aba dịka anyị si eme ọ ga-aba na YouTube Google ọ bụ na ana m aga na-eji Google etinye na Google ka anyị nwee ike anyị Google ka ọ pụta ebe a ka m na-enebe anya na ọ ga-aba mana ọ dị ka ndị Gmail ka m ga-eji wee tinye ka ọ wee pụta ya na oge ọbụla ebe ọbụla m si tinye ọ nwekwa ndị ọzọ m na-ejikwa na-akpọ scribe
ebe ọbụla m eji na tinye aga m ewepụta akalịa n'iru akwụkwọ a ka onye ọbụla wee nwezie ike jee meghe ya. Onye meghe ya iweluzie anya tinye n'ebe ị na-edebe ife, iweli ya jezie n'ebe ị ga-eje ka fa pịpụtala ya. Oge m ga-ezikọ nke m mere eme, anyị ga-afụ ka m si wee mie. Tata bụ ụbọchị oye, asị m oye ọmanụ ndị nke m. Ka anyị gabanụ n'iru n'agbanyere ozi maka ezi tata bụ ozi gbasalụ ịlọ mmụọ, maka na ozi ọnwa ịlọ mmụọ ka anyị na-ezi. Anyị ezighị ezu na-abụ, mana anyị ga-abịa wepụta ọgụ arụ kịta. Ya na ozi m na-ezi tata, aga m akwụsịgodo ozi gbasara ịlọ mmụọ ka anyị tụpụta ọgụ arụ, ka anyị wee malitekwazịa. Ya na izu na-abịanụ ka m ga-achịkọtazi ozi niile m ga-ezizi n'ime ọnwa ịlọ mmụọ, chịkọta ya ọnụ. Gbayakwalụnụ m na izu gara aga na ozi m bịazi tobo nnukwu ogologo. M nwa amarozi oge m ji na-ekwu o wee tofee etu o si kwesị. Ekene ọmanụ, ka anyị gabakwanụ n'iru. Ọgụ arụ anyị na-ene anya, anyị na-ekwu maka ya. Kedu ife o ji dị mkpa? Kedu ife o ji dị mkpa na ndụ anyị nwa bụ ndị Igbo? Anyị na-ekwu ọgụ arụ, anyị ma na anyị nọ n'ụwa nwa bekee, na nwa bekee ewepụtago ọgụ arụ nke ụwa niile na-eso. Nke a bụ ife ofeke, nke a bụ ife ofeke ga-eche n'ụwa niile na-eso ọgụ arụ nwa bekee. Maka na ndị Igbo tụrụ inu si na ofeke amarọ mgbe eji wee kee nkụ, ofeke amarọ ọ ga-eji kee nkụ ụkwa. Ofeke amarọ maka na ọ nọ n'iru a na-eke nkụ ụkwa, mana ọ marọdụ nọ nkụ ka a na-eke, ọgbala aka na ya na ofeke ya asị n'ụwa niile na-eso nwa bekee. Kedu ife ndị Igbo ji ọgụ arụ nke fe eme? Mana nke a bụrụ eziokwu. Uwe ọbụla, ndị mpaghara uwe ọbụla, ndị mụọ nwefa, ndị a niile nwere ọgụ arụ nke fa. N'iji maa atụ, anyị ma na izu gara aga na anyị bịa nwesịa aṅụle arọ ọfụ nwa bekee. Nwa bekee ji ụwa kịta, nwa bekee ji ụwa n'ọlụ. O wepụta atụmatụ a niile, o wepụta asụsụ a niile, wepụta ịgụ akwụkwọ ya niile. Ụwa ndị ọzọ na-eso, mana ọ bụrụ na ka ụwa ndị ọzọ na-eso na fa amarọ nke fa. Ndị ọbụla na-eme ọfụma ma nke fa, ndị ọbụla na-aga n'iru ma nke fa, ndị ọbụla na-eme ọfụma ma nke fa. Ọnya ka anyị ji wee sị ka anyị tụwepụta atụmatụ nke ndị Igbo. Maka na gịnị? Anyị ma na kịta n'ụwa kịta na ọ na-aga nwaanyị mụọ nwa, onye nwe ala efi. Anyị ma na ọ na-aga nwaanyị mụọ nwa, nwoke na nwaanyị mụọ nwa, na-enye nwa ala efi. Ka a na-enye nwa ala efi, nwa anaba efi, nwa afọ abụ efi, nwa abụrụ efi, nwa ka bụ mmadụ. Ya na a ga-enye ya anya n'oge eji ụkwụ na-abụga ije, n'oge eji anya fụ ụzọ, n'oge eji ọnụ kwu okwu. Ife m ji wee nye atụmatụ a bụ ka anyị ghọta na echiche ndị ụwa ndị ọzọ dị iche. Ndị ọzọ mana n'ezie na nwa bekee wepụtaga atụmatụ dị iche, mana fa ghọta na ọ narọfa iso nke fa, maka na ọsọ nke fa ka fa ga-eji wee ghọta ụwa, ghọtamie ụwa. Fa ghọta ụwa, ghọtamie ụwa, fesikwa n'etu a wee solu, wee nwee ike inyefe ike iji wee mee ka ụwa fadị mma. Ife nke a na-akọwa bụ na onwero ọfịalụ ụwa mpaghara ụwa ọbụla arụ bụnadonya bụ nwa bekee. Ọfịalụ ndị ụwa ọbụla arụ ime ka ụwa fadị mma, ma ọ bụ na fa mara ụwa fa. Ọfịalụfa arụ ime ka ụwa fadị mma, ma ọ bụ na fa mara ụwa fa. Ya na ife ọ na-akọwa bụ na ụwa ịdị mma ga-esite, ụwa ndị dị mma ga-esite na ndị afọ ịma ụwa nke fa.
maka na ọ bụ na m amara onwe m, ọ bụ na m amara onwe m, kedu ka ife ị na-emelụ m, kedu ka ife ị na-enye m. Thank you sweetie. Adagụ anyị butelu water bottle. Ọ bụ na m amara onwe m, na m aghọtara onwe m, kedu ka ife ị na-enye m, kedu ka ife ị na-emelụ m ga-esi wee dịlụ m mma, kedu ka m ga-esi ma na ọ dịlụ m mma. Ọ fịa arụ ịma ya na ịghọta mma, ịghọta ọdịmma, ịghọta ife ziri ezi na ndụ onye bụ ga-esite n'onye a ịmụ onwe ya. Ịghọta ife dị mma, ịghọta ife ziri ezi na ndụ ndị ga-esite na ndị afọ ịmụ onwe fa. Ọ narọ fa ime enyi, ọ narọ mmadụ ime enyi, ọ narọ mba ime enyi, mba na mba mee enyi, ọ bụrụ alliance. Mba na mba mee enyi, ọ bụrụ alliance. Ya ọ narọ mba na mba ime enyi, ọ narọ Igbo na Bekee ịdị na mma, ọ narọ Igbo na Bekee ịtụkọta alụ ịdị na mma. Mana Bekee ga-ama onwe, Igbo amala onwe, enyi afọ ewee gaa, ịdị na mma afọ ewee nwee ụlọ ọba. Ya na ife niile ga-ebido mmadụ ịghọta onwe, obodo ịghọta onwe, wee na-eso onye ọzọ, wee na-eso ndị ọzọ. Ọsọ etu a ka ọ ga-esi wee mee ife a na-eme abalọ dịka ndị Igbo na-esi ekwu, ọbala isi ka ọ bala agụba, ka ọ bala isi ka ọ bala agụba abụ, ka ọ dịlụ nwoke mma, ka ọ dịlụ nwaanyị mma, ka ọ dịlụ Igbo mma, ka ọ dịlụ Bekee mma, ka ọ dịlụ ojii mma, ka ọ dịlụ ọcha mma. Maka na ofu ụdị wee ghọta na ibie nọ, nke na-adịrọ aghọtarọ na ibie anọrọ. Chelụkwanụ. Ya tupu m gaba n'iru iji wee banye n'ọgụ arabịa taa ịtọsabịa, ka anyị nyegodo ekene, ka anyị nye ekene onye bụ ya bụ ọgụ arọ, ka anyị nye ekene na nne Okenne, nne Chukwu, nne Agwụ, Idemmili, ka anyị nye ekene ndị bute ọgụ arọ, ụgbọ ndụ bụ ọgụ arọ aga. Igwe Akaetu Ukwu, Azụ ka nka, Ọna Osimiri. Nke ekene anyị bunyelu. Ndị ọzọ anyị na-enye ekene bụ ndị ọkala ose. Ọkala ose bụ uzizilu ofeke afa. Ya na anyị na-ekene nne Igwe, anyị na-ekene nna Igwe, anyị na-ekene uzi zilu ofeke afa. Maka na anyị ma nọọ mmadụ na-akụzilu mmadụ o wee malụ, dịka anyị si ghọta na nkọwa niile anyị na-akọwa, ife niile gbasara Igbo anyị na-atụsa, ife niile gbasara Igbo anyị na-atụsa, anyị ghọtago ebe ndị Igbo si ghọta na onwere ofu mkpụrụ ife Igbo na-eme na-esiro n'okike pụta. Ya na mgbe Igbo na-ekwu maka amamife Igbo na-ekwu maka ya bụ Ifechukwu, ogu, ọfọ kwudo n'ogu, ogu si na okike ụwa ga-adị dịka etu chi ukwu si kie. Ya na etu chi ukwu si ke ụwa bụ mma, otu Chukwu si ke ụwa bụ mma n'anya ndị Igbo. Onwero ife ọzọ, onwero ife gbajọla agbajọ, onwero ife fọrọ afọ. Ife niile okike kere n'ụwa zuru oke, ife niile zuru oke n'uju, zupụte n'uju. Okike wee weli iwu o ji wee menya bụ okike wee kee ife niile, nye ife niile ọnọdụ, n'ife niile iwu faga na-eso. Na-akpata na igwe nọ n'igwe, na ọda ada na ana, ana nọ na ana, ọda agwụ agwụ.
ọnya ka anyị ji malụ na agwụ bụ agwụ na-enye ekene maka na anyị ma na nkụzi mbụ dịka anyị si wee n'oge anyị kpatụsịrị aka n'ebe amamife si bịa, anyị tụsasịrị ya n'ebe dị iche iche lụtụ aka n'oge m kọwa gbasalụ agwụ na ụmụaka na-abụ ya akala mgbe ọ na-akwụsị na ime nwunye dị na ọ bụ ezigbo ife ka ọ bụ na ọmụ amụta nwa na-elie ichi nwa bụ placenta, na ọmụ amụta njọ lie lie ozu nwa. Etu a ka ọ dị n'okike. Ya na okike nwere ife na-akụzi mgbe nwunye ya mụrụ ụmụ abụọ, ọmụa Idemmili nwaanyị mma, ọmụta Idemmili nwaanyị mma. Nke ọzọ ọ mụtalụ bụ nke nwoke a na-akpọ Afadu Ojiọnụ aka m kọwa na ọ bụ sọ njọ wee lue mgbe na ọ bụ sọ njọ nne ya mụrụ ya wee sị na ya ga-ekeghalị ya. Nkeghalị ọ na-ekwu bụ na ọ chọrọ inye amamife o ji sị na a ga-esi ọgwụ ofu arọ na ofu mkpụrụ ụbọchị, na a ga-etinye akwụkwọ dị nyanwa bụ nne ga-eje kpata akwụkwọ dị iche iche ọ ga-etinye n'ime ite ọgwụ a ga-esi ofu arọ na ofu mkpụrụ ụbọchị, na nna ga-abụ nyanwa ga na-akpaghalị ite a, mana nwa bụ Afadu bụ Ojiọnụ ga-eje na-akpa nkụ. Ọnya ka anyị ji kpọọ ọnya agwụ ọkpa nkụ. O wee na-akpata akwụkwọ na-etinye ọkpa nkụ na-akpata nkụ, maka na iwu bụ na ọkụ ga na-enwu n'ite a a ga na-akpaghalị ya, a ga na-akpanye ya akwụkwọ n'ime maka na gịnị? Na ife niile Igbo na-eso site n'okike. Ife ọ na-akọwala anyị ife a bụ na ọ sị na a ga na-etinye na nyanwa bụ nne ga na-akpata afịfịa ọgwụ ọ na-akpata, na ọ ga na-akpata ya n'oge wee lue na-arọ niile aga okilikili. Arọ anyị ga okilikili ka anyị bịa ikwu maka ya tata, ebe izu si malite. Kedu ife ọ na-ekwu maka ya? Ọ na-enye anyị atụmatụ ka anyị ghọta na anyị na-ekwu maka ọgụ arọ Igbo, na ife anyị na-ekwu maka ya bụ nchịkọ izu n'ọnwa na arọ. Izu n'ọnwa na arọ ya na nna agwụsị na ọ ga na-akpata akwụkwọ a ga na-etinye n'ite wee na-esi nke ga-ewepụta amamife n'oge, maka na gịnị? Na fa kewalụ oge ụwa na arọ mpaghara ịnọ, okpukpu ịnọ abụ nyanwa bụ izu. Ya na Igbo na-akọwala anyị na ife niile gba ịnọ, maka na anyị ma na mbụ gbawa ịbụa gbawa ọzọ nye anyị ịnọ. Ọnya ka anyị ji nwee Eke, Oye, Afọ, Nkwọ. Ya na Eke, Oye, Afọ, Nkwọ a na ịnọ anyị fụ n'izu na anyị nwekwala ya n'ụbọchị, maka na ụbọchị ndị Igbo na-amalite n'ụtụtụ. Ịgasịa ụtụtụ inweta mgbaghachi, ịgafee mgbaghachi inweta efifie, isi efifie gafee ịbanye abalị. Ya na ị ga-enwe ụtụtụ, nwee mgbaghachi, nwee efifie, nwee abalị. Ọnya kpatara na Igbo ga-aghọta, maka na anyị na-ekwu maka ọgụ arọ ka anyị ghọta na ife ọbịa ịkọwala anyị bụ ife rilu nne. Na ịbịa na mbụ, na tupu isi na inwe dịka tata bụ Oye, na Oye a na-ekewala Oye ụzọ ịnọ. N'ụwa ndị Igbo na-ebido na gịnị? Na ụbọchị ndị Igbo na-ebido isii na akara elekere nke isii n'ụtụtụ. N'ọnyanwa bụ ụtụtụ fa. Ụtụtụ ga-aga, ndị Igbo tụrụ inu si na efifie na abalị adị echeke iru. Ya na ndị Igbo na-akụ oge fa
ụbọchị na abalị ụbọchị na abalị ka ị ga-ekewa ịbụa. Ị ga-enweta isi ụtụtụ site na isi ụtụtụ ilue na oge ndị Igbo na-akpọ oge ebu anyanwụ n'isi. Oge ebu anyanwụ n'isi bụ nyanwa bụ 12 noon. 12 noon a bụ 6 to 12, 6 hours. Then isikwa na anya bụ 6 wee kụkwa from oge ebu anyanwụ n'isi to 6 nke mgbede. Ị nwetakwa 6 nya 6 na 6 a ga-enye gị ile na ịbụa. Ọ nke a ka ndị Igbo na-akpọ ụbọchị. Nwa bekee n'anya nwa bekee ụbọchị a ebidoro na 12 midnight. 12 midnight. Nye obido na 12 olue na 6 ụtụtụ. Obidokwa na 6 ụtụtụ olue na 12 efifie. Ị gafee 12 efifie ebe a ka ụbọchị ndị nwa bekee nọ. From there egoba 1 p.m. egoba p.m. 2 p.m. 3 p.m. 4 p.m. Ị ga-agụgide p.m. wee lue na ịbanyekwa na 6. Wee lue na 6. Ị gafesizia 6 maka na ị gafee 6 nwa bekee ịbanyekwazia iluzie 12 n'ime abalị ịbanye am. Nya na am nwa bekee bụ from 12 abalị. Ọ na-akụ nara 12 abalị. Ụbọchị nwa bekee ebido maka ife ị ga-enweta bụ 12 midnight. 12 midnight bụ 24 hours. Mana that 12 midnight ka ị ga-enweta 12 a.m. Ọ bụrụ 12 p.m. 12 midnight bụ 12 a.m. 1 midnight bụ 1 a.m. 2 midnight bụ 2 a.m. Ị ga-enwegide ewelute 6 a.m. nke bụ 6 ọnụ ụtụtụ. Ị gafee 6 a.m. ị nweta 7 a.m. ị nweta 8 a.m. ị nweta 9 a.m. ị nweta 10 a.m. ị nweta 11 a.m. ị nweta 12 a.m. Ada 12 ị nweta bụ nkewafa. From there ị gụbazia 1 p.m. 2 p.m. 3 p.m. ya na nwa bekee ife ọ na-eme bụ na ọ chịkọrọ etu o si chịkọ ụbọchị a dị iche na etu ndị Igbo si chịkọ ụbọchị fa. Na ndị Igbo chịkọ ụbọchị fa na day bụ day, night bụ night. Ya na ife ị ga-enweta bụ from am 6 ụtụtụ to 6 abalị. 6 abalị to 12 bụ 6. From that 12 to 6 ụtụtụ bụkwa 12. Ya bụkwa 6. Ya na etu Igbo na bekee dị. Etu a ka ife niile a na-akọwa si dị. Ka onye Igbo ghọta ụzọ nke nyanwa. Wee nwee ike ịghọta ebe ọ nọ. Maka na ama na ọgụ arụ na ọ nwere ọbalụ nnukwu ụlọ na ndụ onye Igbo. Etu a ka esi wee kewakwa arọ n'onwe. Nyekwafa oge dịkwa iche iche. Nye etu ndị Igbo si kewa nkefa dị iche na etu nwa bekee si kewa nkefa. Ndị Igbo si na mba na-asụ n'onu n'onu. Nke a bụ onu nke ndị Igbo. Ya anyị na-ekwu maka ọgụ arọ ka anyị ghọta na ọ nwelụ ife ọ na-akọwala anyị. Ka anyị ghọta na ife ọ na-akọwala anyị bụ ife milemi. Ka anyị ghọta na ọnya kpatara n'oge gara aga na-arọ gara aga ana m ewepụta ya na-ewepụta ọnwa Igbo na-ewepụta ọnwa nwa bekee na-akọwa onye nwa bekee nyere ọnwụ ya. Onye nwa bekee nyere ọnwụ ya. Ya na anyị ma na nwa bekee nọ na Jenụwarị. Anyị ma na ọ nwere onye o nyere ọnwa Jenụwarị. Anyị ma na ọ nwere onye o nyere ọnwa Febụwarị. Ya na ndị ọbụla na-asụ n'onu nke fa. N'ife ga-abalụ ụlọ, n'ife ga-edebe fa ndụ. Igbo na-asụ n'onu nke ya, n'ife ga-abalị ụlọ, n'ife ga-edebe ndụ. Ya nọ ime enyi abụrụ mmadụ ilofu onwe ghọlụ enyi. Mmadụ na mmadụ ime enyi abụrụ mmadụ ilofu onwe ghọlụ enyi.
maka na mụ na Nweke dị na mma abụrụ na aga m elofuzi onye mbụ bụrụzie Nweke zaba Nweke baba agwa ka Nweke. Aga m abụ onye mbụ wee bụrụ enyi Nweke. Ọ bụ na mụ na Nwafọ bụ enyi, aga m abụ onye mbụ wee bụrụ enyi Nwafọ. Ọ bụ na mụ na etu a mụ na bụ enyi, Nwafọ ga-abụ onye ọ bụ wee bụrụ enyi Ngozi Chukwuka. Nwafọ ga-aghọta onwe ya, maka ọ bụ na ọ ghọtara onwe ya, iwe ga-ebido webezie Ngozi Chukwuka. Ọ bụ na m aghọtara onwe m bịa ka mụ na gị mee enyi, na-eme ife niile mwọlụzie gị nwa, iwe ga-ewezi maka na ịma nghọtazi ife mbụzi abụ ịchọ ka m bụrụ onye bụ ka iwe na-eme enyi. Ya na ife a na-akọwa bụ ụzọ dị iche iche nke ndị Igbo ga-esi wee ghọta ife nkefa, debe ife nkefa, na-emekwali enyi n'ụwa niile ndị ọzọ fa na fa na-eme enyi. Maka na oge a agụla arọ, etu a ka agụla arọ nwa bekee, Chinese akarogu arụfa, Iran akarogu arụfa, Malaysia akarogu arụfa, India akarogu arụfa. Mba ọbụla nwere arọ nke fa, mana ọ narọfa ịmakwa nke nwa bekee. Ọ narọfa ịmakwa nke nwa bekee. Ya na anyị ga-ama nke nwa bekee malụkwa arọ nke anyị. Ya na dịka m si akọwa maka isi ya bụ afịfịa ọgwụ, maka isi ọgwụ ga-enye amamife na afadu bụ oji ọnụ. Maka na etu esi kọwa na ọ bụ sọ njọ, na ọ jọsi alụ njọ kọloku anwụ n'onu, mana ife a na-akọwa bụ na ọ jọrọ njọ na-atụ egwu. Nne amụli amụ na-esenye ya si na ya chọọ ikeghalịa. Ebe a bụ ebe izizi. Akụkọ ndị a niile bụ akụkọ nwa bekee zulu wee jee kọwalịa nke o tiri n'akwụkwọ, butekwaziela anyị aghọtara, maka na anyị amara ụwa nke anyị. Maka ọ bụ na ama ụwa nke anyị na-aghọta nekwa ebe akụkọ fa si wee pụta, na akụkọ fa abụrụ anyanwa bụ mbụ, na akụkọ nke anyị bụ mbụ, na akụkọ nke anyị ka fa wee tụgharịa wee dịkwa ọzọ. Mana agwala anyị na mgbe nna na-agaghalị nya bụ afịfịa ite ọgwụ na ọ mapụ tupu olue ofu arọ na ofu ụbọchị, ka oji ọnụ ji ekpata nkụpụta na-etinye n'ọkụ, ka nne ya na-akpaghalị ya, ọ na-asụ asụ, o wee mapụta bụ ife ọgwụ a na-esi n'ite masị ya n'aka. Ife izizi gbasara ya n'uche bụ ịlachalị ya, mana ọ kwesịrị ịlachalị, ọ kwesịrị ịṅụ ya bụ ọgwụ, ọ kwesịrị ka ọ gwuo ọgwụ ọnụ, ka ọ dị ọnụ wee lue mgbe olu ofu arọ na ofu mkpụrụ ụbọchị. Mana ụbọchị a ọ dịghị ya ọnụ, nne ya wee chụpụ ya, maka na ya na nne ya amalụghị ife menụ. Ọ ebe a ka anyị si wee nweta mmụghalị ọzọ, born again. Ebe a bụ the first born again enwe n'ụwa niile, maka na Igbo bụ mbụ. Ebe a ka nwa bekee si wee nweta anya bụ atụmatụ. Mana tupu ọ na-enweta ya na nke ya, ọ nụkwazigo na akụkọ akwa na kemet. Ọkwa the same akụkọ ka m na-akọ kịta, maka na olu na kemet fakpọzie nwaanyị a site n'ọnụ ndị Greek, fakpọzie anya Isis. Mana afịa bụ isi, afịa bụ isi ọnyanwa bụ Ojukwu ide mmiri, ọnyanwa bụ Nagwu, ọnyanwa bụ nne na-ebunye amamife. Ya na amamife ka anyị na-ekwu maka ya, ọ ụzie ka anyị na-achọ ịba maka ya kịta, akụkọ ụzọ igwe. Maka na ọnyanwa ka a na-etu afa, ọnyanwa ka a na-ekene igwe. Aka etu okwu, azụ ka nka, ọ na osimiri. Ama atụsaba ife ndị a taa, maka na nke a bụ okwu ife ndị migasịla emi, okwu dibịa. Mana ebe anyị na-aga tata bụ ka anyị wee nwee ike wee ghọta na site na
ịmụghalị dị ọkpali a, ịmụghalị nwa ya bụ oji ọnụ, ịmụghalị nwa ya nwa bekee kpọrọ afadu, site n'ịchụ oge ọ na-achụ nwa ya na-agbanwe na maka na ife ọlacha nyelie ikike ịgbọ ife dị iche iche. So nwa ya gbanwegide mesịa bụrụ azụ mana na osimiri, nne ya makwasịa maka na ọ bụla azụ asa maba na osimiri, nne ya mabakwa na osimiri bụrụ ọta alụ nke bụ ọta. Emesịa anya nwasikwa na mmiri mapụta. Ife ọfụzi bụ na ife omezi bụ na o ji eghọrọ ofu mkpụrụ ọka. Ife ndị a niile akụkọ Igbo niile anyị na-akọ onwe gbado ife ọ bụ, mana anyị ama ntụsabi ofu maka na anyị ma na ọka anụnwa bụ nyanwa bụ gịnị, the Milky Way. Onyanwa bụ the seed of every creation. Ife ọbụla ekele eke, onyanwa bụ the seed of nyana. Ife m ji na-akọ akụkọ maka na anyị na-aga inene ụzọ igwe nke bụ ọgụ arụ, maka na anyị na-ekwu maka ọgụ arụ na ọgụ arụ anyị na-akọ isiru n'okpuru anapụta. Ọkwa na ofu afịa na-anọ n'ụbọchị na-anọ afịa na-anọ n'ụbọchị na-anọ aka a na-eji lụtụ aka ada ama ndị na-eche kedu ebe akụkọ a na-aga. So n'ikpeazụ afadu ghọrọ mkpụrụ ọka jee daba n'ikpo ọka, mana onye bụ amamife na onwe ya, onye amamife Chukwu, onye ka Chukwu kesiala okike. Mgbe o kelu eke oye afọ nkwụ obunyefa niile nkịta ogologo, ọkpọ ndị niile si kedu onye ga-anwa, kedu onye ga-agwụ ya afa dị n'ime nkịta ndị a niile. O nwere onye zata nwulie, onye zatalia bụ Idemmili, onye zatala bụ Ada Chukwu. Chukwu wee nye ngozi wee bunye okpe amamife, maka na o ji oke wee banye n'ebe etinyelu ebe na nkịta ebe eke nọ. Lue mgbe oke abịa taa nkịta eke etie kpọọ oye ọgịnwa na-eme oye sia mba odetue ọmalụgo afọ ofu, ọmalụgo na afa nke abụọ ye owekwala ofu ọka akwa jekwa tinyekwa n'oye oye etie ewo afọ ọgịnwa na-eme afọ asia mba na ọbụrụ ya odetue nke kịta ọmalụgo afọ oye nwala afọ ọbịakwa welukwanya bụ oke tinye na nkịta afọ nkwọ ọsịa nkwọ ọgịnwa na-eme nkwọsịa mba ọ bụrụ ọkwọmo eke ọmalụgo afọ eke o welukwa the same thing tinyela eke. Etu a ka o si wee mala afa ife nọ ndị a ebe a ka esi nweta afa afịa na-anọ na ụbọchị na-anọ. Ebe a ka Chukwu si wee wele akpa agwụ wee konye akpa agwụ ya na tata na izipụte ọgụ arọ ndị Igbo. Anụ m enye ekene na ndị a na-akpọ ọkalose okwu afa ọkalose. Kedu ndị bụ ọkalose? Maka na anyị bụ ndị Igbo na-asụ Igbo mana anyị aghọtara ife anyị na-asụ. Ndị bụ ọkalose bụ ndị nkuzi, maka na mgbe nwa bekee bịalụ ọtụtụ okwu ndị Igbo, ọtụtụ okwu ọdịnala Igbo, ọtụtụ abụ ọdịnala Igbo ka anyị welu kịta tinye n'ụlọ akwụkwọ nwa bekee, ka anyị welu kịta tinye n'ụlọ ụka nwa bekee. Ya na anyị na-anụ ọtụtụ abụ a na-abụ, anyị ama mma na abụ a na-abụ n'ọdịnala, anyị ama mma na okwu malite n'ọdịnala. Dịka m si gwa unu na okwu Igbo ọbụla ị na-aghọtarọ ịma na-enyenwu nkọwa ya na mmụọ ọ bụrụ okwu Igbo, maka na okwu Igbo ọbụla bido n'okike wee pụta.
ya na anyị na-anụ ndị nkụzi ka anyị ghọta na ife a na-ekwu maka ya bụ ndị ọkala ose. Ọfanwa bụ uzi zilu ofeke afa. Ya na nkụzi na-ezo uzi dịka n'izu gara aga oge m na-akọwa maka nwa na mma na ọma na ọmaka na amaka na malụ na mara na ife ọbụla okwu ọbụla nwelu mkpọrọgwụ ebe o si na ya pụta. Ọ mkpọrọgwụ okwu a ka nwa bekee kpọ etymology. Mkpọrọgwụ okwu a ka nwa bekee kpọrọ etymology. Ya na anyị na-anụ maka ndị nkụzi ka anyị ghọta na okwu afa na o nwelu ndị enyere ikikere na okike melu ka anyị ghọta na a na-akụzili a na-eme ọmalụ wee malụ ọnya ka m ji na-asị malụ onwe na onye nwa na ọmarọ na ọma na ọ nọ n'ụla na a ga-akpọtie kedu onye afụ nwa na ọma mana ọmarọ na ọma. Ọ bụ na nne anọrọ nwata na-etinye aka n'ọkụ, o nwere onye ga-asị nwata etinye n'aka n'ọkụ maka na nwata amarọ na ọkụ na-elele, mana onye nwa na ọkụ na-elele na-asị nwata pụta na ọkụ na-elele, mana mgbe ọ na-agwụ ya nwata amarọ dị na ọkụ na-elele. Na ife ọ na-akọwa bụ na o nwere onye nwa na-akọwala onye nke ọzọ na ọma mana ọ marọ na ọma, ọ na-akpọtie n'ụla. Ya na nkụzi bụ okwu malitelu na-agwụ na n'ije akara na nwa ya nwoke galụ etu o si wee keghalị anya maka na olu na ikpe ọka a nyanwa bụ nne agwụ maka onye bụ nne agwụ, onye bụ amamife niile. Ọghọlụ nne ọkụkụ nwunye ọkụkụ oji bọsasịa ọka niile a wee fụ ofu mkpụrụ ọka a wee n'onya. Oge o nolo mkpụrụ ọka ọ dịkwazịa ime. Ọ nke a bụ immaculate conception izizi. Ọ nke a bụ ebe isi nweta immaculate conception. Ofu immaculate conception aka mgbe ndị Igbo nọ na Kemet, ebe a ka isikwa wee nwetakwa akịka na Kemet. Fakpokwu ya ofu afa ọzọ, fakpokwu ya isi nke Kemetic language na the Cushites and Nubians kpọlịa gịnị fa kpọlịa asa kpọdie ọsa akpọdie ọsar kpọọ nwunye ọsar and ọset. Ọnya kịta kpata na ọ bụ na ị na-agụ na ọ bụ na ịbanye kịta ịgụ Egyptology na ị ga-ama na ị ga-agụlele maka ọsa and ọset. Na ọsa bụ bụ nke nwoke bụ Olisa nke m kwuru n'izu gara aga, na ọset bụ nwanyị. Ọset abụọ nyanwa bụ isi ọ ife Grik kpọlịa, ma Grik were afịa nke Igbo kpọkwu ya anya na ọnyanwa bụ ide mmiri, ọnyanwa bụ ojukwu ide mmiri. Ọnyanwa nwe mmiri a na-akpọ Atama. Ọnyanwa ebe Atama adị ya nwaanyị bụ mmiri nwaanyị nwa igiligi. Ya na igiligi a na-afụ bụ ebe a ka o si pụta. Na ọnyanwa bụ ndị melụ onye mụtalụ agwụ bụ nyanwa mụtala anwụ wee mụta anyanwụ. Ya na anyị na-ekwu maka ose, anyị na-ekwu maka ife ụzọ, anyị na-ekwu maka ịma ife, anyị na-ekwu maka ofu ndị a.
ya na tupu mmadụ a na-akụzilu mmadụ na nyanwa amalugo, mana nyanwa mmanụ nwere ike bụ na ọ nwere onye ọzọ kụzilie ya na a na-akụzilu mmadụ o wee malụ. Maka na mgbe ụfọdụ na mmadụ nwee ike malụ ọma mma na ọma, mgbe ụfọdụ mmadụ nwee ike ọmarọ chacha, mana a ga-akụzilie ya na ya bụ zilu ofeka afa ọfanwa bụ ndị ọkala ose fanwa ka anyị na-enye ekene tata. Ndị nne niile gaa n'ala Igbo, ndị nna niile gaa n'ala Igbo, ọfa ka anyị na-enye ekene. Ndị na-ezipụta atụmatụ, ndị dịka Katrina Achilọnụ, oke nwanyị Adịide Mmili, ọ ndị dị etu a ka anyị na-ebunye ukpe ekene. Ọ ndị bụ uzizili ofeka afa, maka na o sewalụ anụ ndị Igbo bụ Katrin o wee bụli abụ na ndị Igbo na-akọ maka ụwa fatata. Ya na ife ọbụla anyị na-akọ gbasalụ ndị Igbo na ọnyanwa bụ onye bụ ụzọ were ụkwụ gbawa anya bụ ụzọ si na aga na-ekwu maka ya, maka na nne ka ọ bụ Adachukwu. Etu a ka anyị si bụrụ ukpe ekene na-ebunye ndị dịka ka a na-ene ume, maka na anyị mana ọ dego akwụkwọ dị iche iche, onyego nkọwa dị iche iche, ọ uzizili ofeka afa. Etu a ka anyị si na-enye ekene ndị dịka Osuagwu, Prọfesọ Chido Osuagwu, Ferike Erika, ndị a niile bụ uzizili ofeka afa. Mana nke kasị nke ana m ebunye unu nwa bụ ndị na-ege ege ukpe ekene, maka na ọkwọ n'unu bụ nya bụ uzi, ọkwọ n'unu bụ nya bụ uzi. Maka na ife ọbụla unu mụta ka unu na-eje akọ. Ọtụtụ n'ime unu mụ na unu na-akpa nkata, ama m na anya unu na-emeghe, ama m na unu na-amụta, ama m na unu bụ amamife aga, ama m na ọ kwụsịrị ebe unu nọ. Maka na ife a na-enye bụ ịkpọta unu n'ụla, ịkpọta anyị niile n'ụla, onye lue ka ọ na-akọ ka ibia. Maka na gịnị? Unu bụ ọbala tule, maka na ọsọsọ ọbala tule ga na-ege ụdị akịka. Unu bụ ndị dibịa na ndị eze nwanyị. Ya nọ ya ka m ji abịa ka m na-enye unu nke nwa, ka unu wee bulukwa na-aga wee na-enye ndị ọzọ. Maka na onye ọbụla na-ege akịka na-ege okwu anyị, onye a bụ nnukwu dibịa. Ike ọtụtụ n'ime unu amalugo, ọtụtụ n'ime unu aghọtago ndị unu bụ, ọtụtụ n'ime unu akara ghọtasị. Mana ọ bụ na ị nwee ike ịdị na-ege ife a na-akọ, ọ na-aba anyị na mmụọ, ị na-aghọta ya, ị gbapụrụ, ịbụ dibịa. O nwee ife nọ n'ime, o nwere amamife nọ n'ime iji na-aghọta ife a na-ekwu maka ya. Maka na o nwere oge m na-agwa mmadụ si ya na ndị be anyị na-akpọ m ọbara tule. Ọsị mba ọ nwanne m nwaanyị ka mụ na ya na-akpa nkata. Ọsị mba anyị na-ekwu maka eze nwaanyị na nka wee sị ya na nyanwa na-aza eze nwaanyị, sị anya zabakwa eze nwaanyị. Mana mgbe ndị mụ na ụfọdụ ndị dibịa nọ na fa na-akpọ m ọbara tule, ọ sị nwanne na ịbụkwa na ọbara tule o. Ife nyanwa ghọta bụ ofeke ọbara tule, onye na-atụle ọbara onye na-atụle ọbara na-aga. Mana ọ ghọtara na ọbara tule bụ okwu afa, na ọbara tule bụ ọbara bụ anwụ, ọbara bụ anwụ, na ọbara tule bụ ndị a bụ amamife anwụ, na ọfanwa bụ ọbara akwụ. Ya na ofeke amara ebe a nọ wee ke nke ụkwa ka anyị na-agakwa. Ya na tata ka m na-ewepụtala ụnụ ụzọ igwe nke ndị Igbo. Chelụkwa ka anyị debe ya ọfụma ka anyị wee neleta ya. Chelụkwanụ
nke a bụ ụzọ igwe nke ndị Igbo nke ara a ka ebe m ga-edebie ka o wepụta ọfụma. Chelụkwanụ. ya nke a bụ ụzọ igwe nke ndị Igbo nke ara. Anyị ga-afụ na akpọm ya ọgụ arọ olu na Igbo original calendar 2020-2021. ya biko ayịyọ m na-ayọ bụ ọ bụrụ na ị nweta ya, ị gaa Google anya nweta ya, ime ife mme ọfa nchakpata m ji bịa n'ọla etitata, iwelie jee na print, isave anya na flash drive, iwelie jee na printers. Ebe mme nke bụ na Ryman, amarọ m obodo ịnọ, amarọ m mba ịnọ na ya, mana eprint gomi ife a, eprint gomi ya na baa na Abuja. Kama na o nwere ọzọ m ga-ewepụtakwa, maka na ama m na baa na kọlọ ndị Biafra na-enye nsogbu, ka o wee dịla onye ọbụla mfe. Ya iji print ịgwafa na ịchọ iprint ya front and back of each page. So nke anyị na-afụ bụ the cover page. Imeghe efu ọnwa mbụ, then ifụkwa ọnwa abụọ. I print anya front and back ka o wee dịli mfe. Ifu ọnwa Ifeke nke bụ ọnwa atọ, ifụkwa ọnwa anọ. So etu a ka ị ga-esi wee print si a ọnwa agwụ nke bụ ọnwa ise na ọnwa isii. I print si anya etu a, then ife ọzọ m na-eme bụ mkpopu onye oghele na anị. Kedu ife m ji akpọpụ oghele na anị anụnwa? Ọ na-enyelụ m aka iji wee nwee ike ikobie n'aja ụdị etu a. So ikpopu oghele na anị a, ichịkọta ya ọnụ, ikpopu onye oghele etu a, maka na ọ gị nwa ji aka ya eme ya. Ikpopu onye oghele etu a, iwe nwee ike wee na-ekobie n'aja, maka ebe anyị kpopụla oghele itinyezie elili, inwee ike na-ekobie. Ọnwa gbanwee, ịtụgharị anya, ịsaghe anya, itinyekwu ya n'oghele, ikobekwa. Ka m si eme nke m, ka m wee nwee ike ịdị na-agụ a. O nwere ụlọ ọba inweta ọgụ arụ a, o nwere ụlọ ọba inweta ọgụ arụ. Debie na fonu gị, idebie na fonu ya, ya barọli ụlọ. Ife ịchọ bụ ka idebia etu ị ga-esi nwee ike ịdị ọ na-abalị ulu kwa ụbọchị. Ya na ikpopu anya oghela na anị etu a, itinye ife ọnwa mbulue, iweni anya, itinye ife etu a, ihe ngị anya, ọnwa gbanwee, iwenikwu ya, itinyekwa ihe ngị a. Ọ ife ịchọ ịdị na-eme ka ọ ga-abụ ụbọchị ọbụla ịchọrọ ịgba ife na-emenụ, ije nene. Kedu ife ọzọ m chọọ ka ịghọta na ọgụ arụ a? Chekwalụnụ ka abịakwa. Ife ọzọ m chọọ ka anyị ghọta na ọgụ ara bụ na ọ ga-anyị malitere idie, anyị delia ọgụ arọ Igbo original Igbo kalenda. Mana ife a abụrụ sọ ndị Igbo nwee. Ọgụ ara anyị abụrụ sọ ndị Igbo nwee. Ndị nwe ọgụ ara bụ ụmụ ọkala obi. Kedu ndị bụ ụmụ ọkala obi? Anyị akọsigo maka ndị a, anyị ekwugo maka fa already. Ndị bụ ụmụ ọkala obi bụ dị ịbụa olu na mmili Igbo na ana. Olu na mmili Igbo na ana. Anyị malite ịkọwa site n'inye ekene
na nne okenne. Site n'inye okene anyị buru ụzọ kpọọ ya igwe aketu ukwu azụ ka nka ọmana na osimiri. Kedu ife anyị ji na-eme maka gịnị? Na Igbo dị ebe na-abụ. Igbo nọ na mmiri, olu nọ na mmiri, Igbo nọ na ana. Igbo nọ na ana, onye isi ndị na-achịfa bụ idu. Nke nọ na mmiri bụ ọba, ụmụ nkwụ na ụmụ ngwọ. Ya nọ ife m chọọ ka anyị ghọta. Kedu ka anyị si mara onwe anyị? Anyị mụọ onwe anyị na anyị ncha na-azụ afịa na-anọ na ụbọchị na-anọ. Ya na ọ bụ na ijee kịta na urobo na-azụ afịa na-anọ na ụbọchị na-anọ. Urobo si na ya bụrụ na ya na Igbo enwero mmekesi anọ mara onye ọ bụ. Ijee na Benue steeti na Igala, maka na anyị na-ekwu olu. Kedu ndị bụ olu? Anyị ma na fa nọ na Igala, anyị ma na fa nọ na Rivers, anyị ma na fa nọ na Cross Rivers, anyị ma na fa nọ n'ebe a na-akpọ Delta, anyị ma na fa nọ n'ebe dị iche iche. Ya na ọgụ arụ a ga-achịkọta anyị dịka anyị si dị. Ọgụ arụ a ga-achịkọta anyị. Ọnya ka Igbo na-eji na-ekwu maka olu na Igbo. Onwero ka ị ga-eji wee na-eme ife bụrụ onye ọdịnala ilofue ịma na Igbo bụ olu na Igbo. Olu bilu ka Igbo bilu, ọ dịla olu mma ka Igbo dị ka ọ dịla Igbo mma. Ya na olu na Igbo ka anyị na-ekwu maka ya. Ọnya ka anyị ncha ji nwee ofu asụsụ. Igbo bụ asụsụ. Na ọnwụ ife jikọ anyị na ife afụ bụ ife jikọla anyị bụ nyanwa bụ ife mela anyị bụrụ ndị anyị bụ. Na onwe ka anyị si afụ onwe anyị, na onwe ka anyị si mmalụ onwe anyị. Maka na ọtụtụ atụmatụ okike niile m na-akọle maka ya, na atụmatụ a ka enwe ike fa nọrọ na Benue, mana anyị ma na ndị Igbo na ndị nke anyị nọ na Benue. Anyị ma na fa nọ na Benue. Dịka m si kwu, rapụba ife ede na moto, wele akparamagwa fa, wele akụkọ ụwa fa, malụ ndị fa bụgasị. Maka na ọnwa bekee kewasịrị ya. Maka na wepụgodu, ọ bụ na amụgo gị, ọ bụ na amụgo tupu elue 1975 mgbe Murtala Mohammed kelo Imo steeti ka Anambra. Ịma na Imo na Anambra ịma na ofu ndị kafa bụ. Ịma na mgbe ị ga-eji wee bulu ụkpa wee gafee Imo site n'ihi ala, ịma na ịmarọ. Ịma na mgbe ị ga-eji bulu ụkpa gị gafee ihe ala banye Imo, ịma na ịmarọ. Maka na ndị Igbo si na amawa obi, amawa ana, amawa obi. Ọ ife bekee ji wee kpụ Igbo ọkani. Anyị amawaga ana wee mawa obi. Anyị lofuzie na ndị a niile bụ ofu ndị n'anya nke nkwazi ka ekewakwazi nya bụ Anambra, wepụtakwazie anyị nwa bụ na-ejebu Enugu. Anyị bụrụkwazịa ndị Anambra, anyị bụrụkwazịa ndị Oyi, ndị ọzọ bụrụzịa ndị Enugu, ndị ọzọ bụrụzịa ndị Ebonyi. Okwo na ofu ndị ụmụnne m. Mgbe nwa bekee bụ ụzọ zọbata okwu n'ala Igbo, Igbo na-abụọ ka ọfụlụ. Igbo na-abụọ ọfụlụ bụ olu na Igbo. Ife ọkpọ ọfa bụ ndị enu ana na ndị enu mmiri. Ịbata n'ara River Niger, ịkros n'ara Niger, Kafara, Kaira wee gbagobe anyị ncha niile ebe Enugu. Mana tata a na-ekwu maka Enugu, ụfọdụ eche nọ ebe a akpọrọ Enugu steeti. Ịbata n'ara ma Ogidi ma Mkpọ ma Ụmụoji ma Ọkịja ma Ugbunike ma Ọsịa ma Ọsịrịa, ndị a niile anyị ncha niile bụ Enugu wee banye ma Ọkigwe ma Mbaise ma Ọsịa ma Ọsịrịa. Ya ka anyị tinyebe n'anya iji steeti ma akpọlia Benue ka akpọlia Kogi, na ife ndị a bụ ife a na-ekewasị nke nyaa.
maka na ndị a ewelugo amawa na amawa obi wee jide anyị nya na ọnya ka anyị ji wepụta ọgụ arụ denye ife ọ ga-abụ olu na Igbo anyị nwa ndị anyị bụ anyị ma onwe anyị. Ife ọzọ nchi ịkọwa bụ etu esi agụ kalenda. Biko ka anyị na-anya anyị afụgo kịta na arọ ọfụ anyị ga-ebido na February 4th, mana ebe ọbụla anyị fụrụ etu esi desi 1 2 ife ndị a niile akapitalize si ife ndị a niile bụ ụbọchị nke ndị Igbo, ụbọchị nke ndị Igbo, mana ife m dezi n'okpuru bụ corresponding ụbọchị nke nwa bekee. Ya na ụbọchị anyị na arọ ọfụ anyị correspond to February 4th. Ka anyị na-agakwa, ọ bụrụ na unu ka na-anụ ife m na-ekwu netwọk abịakwa ya ka anyị na-aghọtakwa na dịka m si kọwa ife m ji tụgharị anya bụ na netwọk bịa pụọ, so ka m tụgharịkwa ya ka ọ wee kwa anyị na-aghọta. Ọ na-ewekwa n'iwe ya dịka m si akọwa, all these big bold blacks bụ ụbọchị nke ndị Igbo, maka na ama na enwe ụbọchị oru na asatọ ma ọgụ na asatọ. Ya nke a bụ ụbọchị nke mbụ, ụbọchị nke abụọ, ụbọchị nke oru. Ụbọchị nke oru aya correspond to February 23rd. Ya na-etu a ka anyị si agụ ọgụ ara na ndị a niile dị si boodu busili ibu etu a na fa bụ ụbọchị nke ndị Igbo, na ndị a dị si n'okpuru bụ corresponding dates, ya mgbọsị ndị Igbo dabalụ na nke nwa bekee. Nekwa ya ịgakwa n'ọnwa abụọ ifụkwa ife a ọnwa ọbụla ị ga ya ka ọ dịla anyị mfe, maka na ama m na ụfọdụ na ọ na-agbagwojufe anya na fa akara ghọta. Ya na abịa n'ọnwa Ifeke, ifugo n'ọnwa Ifeke nọmba 1 bụ our first day, ụbọchị izizi nke anyị n'ọnwa Ifeke. Ụbọchị izizi nke anyị n'ọnwa Ifeke correspond to April 2nd, bụkwa Tuesday nke nwa bekee. Mana anyị ma na ụbọchị nke mbụ anyị bụ Nkwọ ka ọ bụ. Anyị ma na ụbọchị nke mbụ anyị n'ime na anyị abanye ọnwa Ifeke tata, ọ bụrụ ụbọchị nke mbụ bụrụ Nkwọ, correspond to April 2nd, which is Tuesday. Anyị sị kịta na anyị chọọ ịfụ ụbọchị nke oru na ise maọbụ ọgụ na ise n'okwu nke ndị Igbo. Ụbọchị nke ọgụ na ise anyị correspond to April 26, which is Friday nke nwa bekee. Ife dịka n'ọnwa nke ịnọ, anyị bata n'ọnwa nke ịnọ, anyị afụkwa ofu ife a n'ụbọchị nke mbụ anyị correspond to 30th, Tuesday 30 nke nwa bekee. N'ụbọchị nke 14 bụ atụka nna ama. Ụbọchị nke 14 bụ na-akọwa na ya abanyego ụbọchị nke 14 n'ime ọnwa Ifeke. N'ụbọchị nke 14 aya na ọ correspond to May 13th, which is Monday. Ya na ya bụ ife m chọọ ka anyị ghọta n'ife anyị na-akọwa na ọgụ arụ nke anyị. Ife ọzọ dị amana o fichapụla efichapụ, amarọ m ebe ifebata o ji fichapụ, bụ ife ndị a niile esegasịla ebe a. Ife ndị a esegasịla ebe a bụ iji nyekwanya bụ nkọwa ọgụ arụ, maka na anyị ma
na ife eseleste na mmụọ na-aghọta ya karịa ife agụrụ agụ ma ife ederede. Ife nke a esele ebe a bụ ikenga. Ife a bụ ikenga obodo. Maka na anyị ma na aga m abịa kịta ịtụsa ọgụ arụ gbasalụ ebidogo m ịkọwa etu nna agwụ si wee bunye ya bụ amamife. Anyị ebidogo kpọọ onye ụzọ igwe na anyị ma na nna nke ndị Igbo nke si n'igwe na onye nwa bụ Amadioha. Ya na nke a bụ iji wee mee ka anyị ghọta ọnọdụ na ebe ife ndị a si abịa na nke anụnwa bụ Amadioha. Maka na Igbo gwala anyị na enu gbaa na fa amụta agbara. Ya na anyị bụ ụmụ enu bụrụ ụmụ anị bụrụ ụmụ okike. Ya na nke a bụ ikenga, isi ikenga obodo. Kpọzie anyị ikenga ozuzu, ikenga ndị Igbo. Ọ ife nwee ike inwetanụ ka ntinye. Nke anụnwa bụ nne ka bụ ana. Ya na ana ka anyị ma na ọnyanwa ji, ọnyanwa na-atụ, nyanwa na-amụ, nyanwa na-akpụ, nyanwa na-azụ. Ọsọ nne anyị bụ onye nwere ike ịmụ amụ gbuo egbue. Ya na nke a bụ nke anyị ji debe aja ana, maka aja ana Igbo, maka ana Igbo. Nke a na-ese ebe a bụ maka ndị kaira ka nwa bekee gwara anyị na anyị adị ede edemede tupu fa abịa. Mana anyị mana anyị nwere edemede tupu fa abịa. Nke a bụ edemede nsibidi maọbụ isi mbido. Ife nke a na-ekwu bụ kwụsị, stop. Etu a ka ndị Igbo ga-esi wee dee kwụsị. Ọnyanwa bụ akala ifula ebe a. Ọnyanwa bụ akala. Mgbe nwa bekee bịa na be anyị, o weelia wee welụzie nkịta wee mee stop sign na traffic light. Ebe ọbụla ọ chọ ka akwụsị, ọ sign a ka ị ga-afụ n'ụwa niile. Dịka anyị si wee na-ekwu kịta maka first conception, immaculate conception, anyị na-amarọ na atụmatụ anyị. Etu a ka esi kwa ya bụ atụmatụ wee mee stop sign. So nọ ife a bụ nsibide, stop sign for kwụsị. Nke ikpeazụ a bụ iji kọwa ife anyị ji maka ya ame ife anyị na-eme kịta. Ọ na-ekwu maka nke a bụkwa aka nsibidi na aka agụ. Ya na ife ndị a na-abụba etu ndị Igbo si ede edemede tupu nwa bekee abịa. A na-achịkọta ya ọnụ. Ọ na-asị nnọọ ndị na-abịa abịa, kedu ife ọ na-akọwa na ife niile anyị na-ekwu maka ya tata, na anyị na-achịkwata ife ndị a niile, na-achọ ibonitefa, na-achọ idebefa maka ndị Igbo ụmụaka anyị mụta ndị ka na-abịa abịa, maka ndị ka na-abịa abịa. Maka na ọ nwere ife ndị mụtala anyị rapụla anyị, farapụla anyị okwu Igbo, farapụla anyị ofe egusi na ofe onugbu na ofe ọra. Onwero nke anyị nwa mepụtalụ, onwero nke anyị nwa debelụ. Mana anyị nọ n'ime nke fakọ debe, mana ekwu na fe emerọ. Ya na nke a bụ nke anyị ji ekene ndị na-abịa abịa. Kafade elofuna, kafade adafuna, kafade afuna afụfụ anyị nwafụ, kafade afuna ka ụzọ faghela oghe, kafamalụ ndị fabụ, kafade abụ na ndị na-efu efu. Den nke a na-ekwu maka ọha, na ọha bụ chi ukwu. Maka ebe a ka anyị si wee nweta anya bụ ofu. N'ọchukwu bụ mbụ, ọ ebe a ka esi ọ mbụ a ka a na-ekwu maka ya. Ya na ife ndị a niile bụ iji nye ekene, iji gbadosie okwu ike naanị. Maka na onye Igbo ọbụla ga-agba ike naanị. Ya na ya bụ ife anyị tinyesila ebe a. Dịka anyị si ghọta, ife ọzọ mwepụtakwalụ bụ nke a. Mana unu ama nka nweta ya, unu ga-enweta nke a n'izu na-abịa abịa. Nke anụnwa bụ
year planner. Nke a bụ planner. Ife niile ifu dị na 13 pages ọgụ arọ bụ nyanwa dị ebe a. Kedu ife ọ na-agwa anyị bụ nke a? 2020-2021 olu n'Igbo year planner. Kedu ka anyị si agụ nke a? Ọkwa ofu ife a. Anyị afụghị izu. Chelụkwanụ. Anyị afụghị izu ebe a. Eke, Oye, Afọ, Nkwọ. Ebe dị na-anụ nwe ifule ebe a. Maka na anyị ma na ife ndị Igbo nwelu bụ 91 izu. Nke bụ ọgụ na abụ. Sorry, unu ewe n'iwe. Nke bụ ọgụ ịnọ n'ofu. Maka ọgụ bụ 20. Ọgụ ịnọ bụ 80. Ọgụ ịnọ na iri n'ofu, which is 91. Ya na ndị Igbo nwelu ọgụ ịnọ na iri n'ofu izu nke bụ nyanwanyelu farọ. Na arọ ndị Igbo bụ ọgụ ịnọ na iri n'ofu. Ya na ọgụ ịnọ a ife niile anyị fụlụ ebe a bụ izu nke mbụ. N'ime izu nke mbụ a ị ga-enweta Eke, nweta Oye, nweta Afọ, nweta Nkwọ. Ndị a niile ntizili in between bụ nke nwa bekee, corresponding nwa bekee date. Ya na ine nke a anya from izu a ifugo nọ izu isaa, ofu, ịbụa, ịtọ, ịnọ, ise, isii, ịsaa. Ifugo kịta na ife ofu a wee luo ise anyelu gị kịta bụ gịnị? Ofu ọnwa mbụ ndị Igbo. Maka nọ izu isaa ga-enye gị 28 days. Izu isaa nye gị 28 days. Ya na izu nke mbụ nye gị Eke na Oye na Afọ na Nkwọ. Izu nke abụọ, izu nke atọ, izu nke anọ, izu nke ise, izu nke isii, izu nke ịsaa. Ikwesị ịma kịta ifugo na ifugo 28. N'ọnwa mbụ nke ndị Igbo abịago n'isi njedebe. From izu nke ịsaa anụnwata izu nke 14 nyekwalụ gị gịnị? Another of ọnwa ọzọ, which is ọnwa ịbụa, which is actually onyego ya izu nke mbụ lue n'izu nke ịsaa. Kịta onyego ya izu nke ịsatọ, izu nke itenaanị, izu nke ili, izu nke ili na ofu, izu nke ili na ịbụa, izu nke ili na atọ, izu nke ili na anọ, mistake. Izu nke ili na anọ. Onya ka m ji na-akọwacha ife ndị a maka na mmesi am correct ya kpata na mama nse ndili unu nke a kịta. So izu nke ili na anọ. Ya na ifugo kịta na izu nke ili na anọ nke ndị Igbo bụ ga-aba n'ọnwa nke ịbụa nke ndị Igbo. Etu a ka isikwa wee nwetakwa site n'izu nke ili na anọ a banyekwa izu nke ili na ise, izu nke ili na isii, izu nke ili na asaa, izu nke ili na asatọ, izu nke ili na itenaanị, izu oru ma ọ bụ ọgụ. Izu ọgụ na ofu. Izu ọgụ na ofu a kịta onyegoghị another month. Maka nke a na-agwa akịta na ịnọ n'ọnwa Ifeke. Nke a ga-agwa akịta na ịnọ n'ọnwa mbụ. Nke a ga-agwa na ịnọ n'ọnwa ịbụa. Nke a ga-agwa na ịnọ n'ọnwa Ifeke. Ọnwa Ifeke abịa na ngwụsị 28. Ịbanye si na nke a ịbanyekwa n'izu nke ọgụ na ịbụa, ọgụ na ịtọ, ọgụ na ịnọ, ọgụ na ise, ọgụ na isii, ọgụ na ịsaa, ọgụ na ịsatọ. Ifugi akịta ịbago n'ọnwa nke ịnọ. Ya na ọnwa nke ịnọ ndị Igbo ga-abụ izu ọgụ na ịsatọ n'ime arọ. Etu a ka ị ga-esi wee fugide wee bata na izu nke 91 nke bụ ọgụ ịnọ na iri na ofu ma ọ bụ oru ịnọ na iri na ofu 91. Kedu ife ulu ife nke aba? Onye kpata o ji bụrụ year planner. Ya na ife niile ifo kịta na kalenda from first month
to last month of ọnwa alụpụsị ọnyanwa bụ ife dị na this year planner anụnwa bụ 91 weeks. So na ya amago na this last month bụ nyanwa bụ ọnwa alụpụsị. Nye ọ bụ kịta na mụ na ya na-aka agba na achọ m ka ịbịa afụ m maọbụ ka m bịa afụ gị. I wes na achọ ka ọ bụrụ ụbọchị eke. I wes na achọ ka ọ daba na mgbọsị eke n'ime izu ọgụ na iri na atọ, which is gịnị on the 33rd week, izu week na ndụ ndị Igbo. Anyị ama na ife anyị ga-achọba bụ 30th week, 33rd. Mana nsị na nchọ ka anyị fụ nzukọ anyị ka ọ bụrụ mgbọsị eke. Anyị fụgo na mgbọsị eke ga-abụ the first eke ga-abụ 12th. Nya ka abanye n'ọnwa a. Nya na ife m ji mee ya bụ ka anyị fụ na enwere ike ife niile anyị na-afụ na bekee. Nke a bụ ife ndị mmadụ nwee ike itinye n'ọfịs. Nke a bụ ife ndị mmadụ nwee ike itinye n'ụlọ. Mana ọ bụrụ na ị chọọ print anyị mee ya ka ọ buo ibu, ka ọ bụrụ bana, ị ga-eme ọ dị ka bana size maọbụ ọ ga-akali maọbụ ị nwee ike mee anya ọ bụrụ A3 ma ya bụ double A3 ka ị wee nwee ike ịfụ ọfụma. Ya na year planner iji wee mee ọgụ arọ ndị Igbo ka ọ wee dị nkenke. So nke a bụ nkọwa nchọ inye gbasalụ ọlụ nke m lụ n'arọ nke a, ka anyị wee fụ na arọ na-aga anyị na-ewepụta ife dị iche iche anyị ji chọọ iji wee kọwa Igbo. Na etu a ka anyị ga-esi na-ewepụta ya ka o wee doo anyị anya. Ya na ndị ife niile anyị na-akọwa gbasara ọgụ arụ Igbo, anyị ada akọwa ya maka ife na ọ bụrụ ife anyị site n'imi na ife abụọ dị n'ana. Ife a na so bịa, ọ bụrụ ife ọfụ nọ na-ewepụtabenya mbụ. Ya na-etu a ka anyị si wee ghọta ọgụ arụ nke anyị. Mana ndị Igbo na-agwa anyị Igbo melụ uzi zilofe ka afa. Ndị nkụzi na-eme ka anyị mmanụ na ife anyị na-enebe anya ife a bụ nkọwa izu, ọnwa na arọ ndị Igbo. Ya nọọ izu na-eme ọnwa na-eme arọ. Izu ịnọ, mkpụrụ ụbọchị ịnọ na-eme ofu izu. Ga-enye ya ofu izu nke ndị Igbo: Eke, Oye, Afọ, Nkwọ. Mkpụrụ ụbọchị na ga-enye ya ofu ọnwa. Kedu ọnwa Igbo na-ekwu maka ya? Ife Igbo jikwa onye ọnwa bụ na ọ na-eso ụzọ igwe. Ebe a bụ ife ndị ọzọ anyị na-eje ikwu maka ya. Ọdịaka bụ ụzọ igwe. Ebe a ka nwa bekee si zute asụsụ ọkpọ zodiac abụrụ bekee. Zodiac bụ bekee asụtanwuru Igbo. O wee kpọọ ọnya ọsụtanwuru odiaka, dịka m si kọwa na okwutenwuro maka ọka ọkpọ ọnya auka, okwutenwuro Ọnịcha ọkpọ ọnya Ọnịcha, okwutenwuro Ngozi ka okwutenwuro Ngozi ọkpọ ọnya Ngozi, ọkpọtanwuro Atama isi ọkpọ ọnya Thames. Ya na ọkpọtanwuro Ọkalodi ọkpọ ọnya Celt. Ya na aka ọdịaka bụ ụzọ igwe. Ya na site n'ụzọ igwe ka anyị si wee wepụta ọgụ arụ. Kedu ife ọ na-akọwa? Ọgụ arụ a site n'ịgụ ụbọchị anọ nke bụ Eke, Oye, Afọ, Nkwọ,
ụbọchị a na wee tụgharịa okpukpu isaa ọ tụgharị wee nye gị ụbọchị oru maọbụ ọgụ na asatọ a bụ ije ndị nọ n'ọnwa na-aga. Ije a ọnyanwa ka o ji bụrụ ụzọ igwe, ọnya ka o ji bụrụ abalị ma ụbọchị oru na asatọ, ọkalịrị oru na asatọ, maka na ọ na-eso njem ọnwa na-aga n'elu. Ọkalịrị oru na asatọ nke bụ 28 days. Ya 28 days anyị na-eneba anya ọnya ka ndị Igbo na-akpọ ụzọ igwe, ọnya ka nwa bekee kpọọ luna. Luna bụ ebe isi wee nweta nwa bekee na-enyezi ọnwa ya. Ya na ife anyị nwa na-eso bụ lunar month or lunar moon, 28 day nke izu na-ebugharị, 28 days nke ga-enye anyị izu isaa. Ekele ụbọchị isaa, oye ekele ụbọchị isaa, afọ ekele ụbọchị isaa, nkwọ ekele ụbọchị isaa. Nwa mmụọ emegbu na nwa mmadụ, ma nwa mmadụ emegbu na nwa mmụọ. Egbe belu ka ugobelu. Ya na onye ọbụla ratala okie, onwere onye okie ka izu isaa anụnwa bughalịlụ oru na asatọ. Mana izu a ịgụ anya si izu ọnya bụ ebe nsi wee nye 91. Ya na oge m na-ezikọ nke a na-akọwa na o nyere anyị na anyị nwetalụ 91 mụrụkwa mụ na afọ a 91 weeks. Izu a tụghalị 91 wee mee ofu arọ. Izu atụghalị 91 ịgụ anya ofu onye gị 364 days, onye gị 364 days. 364 days nke ndị Igbo ya akpụ okpukpu ịtọ na 64. Kedu ife bụ 64? Okpukpu ịtọ ọgụ ịtọ na abalị ịnọ, okpukpu ịtọ ọgụ ịtọ na ịnọ, okpukpu ịtọ ọgụ ịtọ na ịnọ. Ọgụ bụ 20. Ndị Igbo na-eme fa na-agbakọ fa na-multiply ife niile dịkọta ọnụ. Onye kpata na ọ dị mkpa onye Igbo ịmata ọgụ ọnụ Igbo. Ya na okpukpu bụ ọgụ ise. Ọgụ ise bụ 100. Olu ọgụ ise ọ bụrụ 100. 100 abụ ọgụ ise. Ndị Igbo na-akpọkwa ya okpukpu. Okpukpu na-abụ bụ ọgụ ili. Ọgụ ili bụ 200. Ị bịa nwekwa gịnị? Ị nwekwa ọgụ ise ọzọ. Ị nwekwa ọgụ ise, ị nwekwa ọgụ ili. I wee nweta 300. 300 bụ okpukpu ịtọ. Okpukpu ịtọ na ọgụ ịtọ na ịnọ 364 days. Ọnyanwa bụ ife na-eme ọnwa ndị Igbo na-aga njem ya na anyanwụ. Wee wepụta ife ndị Igbo na-akpọ mgba arọ. Mgba arọ. Ọnyanwa bụ arọ ndị Igbo. Ya na ife a na-aga bụ izu na ọnwa na arọ. Ọnya ka anyị ji wee wepụta ife ndị anyị wepụta tata. N'iji wee kọwa na ife ndị a niile m na-ekwu na ọ bụrụ ọnụ ngozi na etu m sifu aka nsikwu, ka anyị welụ atụmatụ akụkọ
nke ndị mbụ debe maka na fa debela anyị ọtụtụ ụzọ anyị ga-eji wee lota onwe anyị mana anyị elotarọzi ka m wepụta atụmatụ anyị ga-eji wee mechizi okwu nke tata. Ọ bụrụ na ọ gbagwojuo anya urekwe izu ụka ọzọkwa mbịakwa na-akọwa ka onye ọbụla ghọta. Igwe aka etu ukwu azụ ka nka ọ na-anọ osimiri. Igbo dị ndị ụmụ ọkala obi dị ebe na-abụ olu na mmiri Igbo na ana. Ife niile dị n'Igbo dị ebu ebua. Ofu ife ada akwụ. Ofu ife ada akwụ. Olulu ofu oge. Olulu ofu oge. Dịka ndị mbụ na ndị egide siri apụla anya. Uche na amamife nke okike. Olulu ofu oge. Ofu nwata nwanyị mana ịma na akịka na a na-atụgharịkwa ya ọbụlụkwa nwoke. Nwoke na-arọ nwanyị. Anyị na-arọ di. Mana afịa bụ Onwu. Onwu. Ndị eze bịa ya ọnya dị ọjụ. Ndị na-eti ịgba bịa ya ọnya dị ọjụ. Ndị egwu bịa ya ọnya dị ọjụ. Ndị na-alụ ụlọ bịa ya ọnya dị ọjụ. Orogide dị orogide dị orogide dị orogide dị dị niile wee gwu. Akụkọ a wee lue na mmụọ maka na Igbo gwala anyị na mmụọ na mmadụ na-azụkọ afịa mana ofeka amarọ. Ya na anyị na fanọ mana ofeka amarọ. Ya na mgbe nwata rogide dị akụkọ ya owubezie ewu o wee lue na mmụọ. Gịnị melụ? Azụ nọ na mmiri. Azụ nọ na mmiri fa wee sị na fa ga-abịali ya okwu dị. Azụ ịtọ ndị enyi wee bịali ya okwu dị. Afa nwata nwaanyị abụ Onwu. Ndị kọkwalịa na nwoke afịa na nwoke bụkwa Onwu. Ya na akụkọ a n'ụwa ndị Igbo ụwa nwoke na ụwa nwaanyị. Mana anyị ma na mmalite akụkọ a nọọ nwoke ka ọ bụ na Onwu abụ nwoke na-arụ nwaanyị. Ụmụ nwaanyị atọ ụmụ nwaanyị atọ a na-akpọ asa. Ụmụ asa atọ wee si na mmiri wee pụta wee fụfa wee sị hee na ya afụgo nwaanyị. Onye rọba nwaanyị onye rọba di since onye rọba di kemgbe onye rọba nwaanyị kemgbe ọfụ na ara ndị a wee daa. Ee ọsị na ya afụgo onye ya anụ. Nne ekwu ọjụ nne ya kwuo ọjụ ndị ụmụnna kwuo ọjụ enyi ya nwoke kwuo ọjụ ndị Emeka nwoke dị ịbịakwa kwuo ọjụ. O wee sobenu ewelu mgbọsị ewee ka na ya bịa mana ụzọ ndị a si bịa ịnụ ụzọ esizi anụ nwaanyị adịzịa iche na-etu o si kwesị ịdị na ndị Igbo maka na ana Igbo na anyị na-eje ajụ ese ị ga-ama ebe nwaanyị na-anụ nọ. Ọ bụrụ ịnọkata ịkpọrọ mmadụ bilu gịnị ya na-agba onwe unu na-alụ na-anụ ụmụ na-agba onwe unu na-amụ ụmụaka mara ebe o si bịa. Maka na ndị Igbo gwara ya sị na mmụọ na mmadụ na-azụkọ afịa mana ofeka amarọ. Ya na mgbe ndị a lute nwoke a ekwue na-ekwu n'elu ọsị na ya ejebegoli ejebe ochedu ka ajụ ese osolofa olumgbosifa bịa n'ọwụba arụ gbuchachachachasịa tebe ufi ọnụ techachachasịa tebe ufi anya techachachasịa fabia na ara na benna ya ọmapụ asobefe ozugbo ozugbo. Ya na abụ egwu abụ Shamala.
dịka anyị sikwu igwe aka etu ukwu azụ ka nka ọ na osimiri so ka osofana solufanana fanana fagba ụzọ na ụbọchị rughalịa mgbe achịpụta fatughalịa fakpọ ọnya ife unu ga na-ekwe bụ shamala fakpọ ọnya onwero naba shamala onwero naba shamala anyị bi n'ogbu shamala ogbu toleto shamala onye ba ọtọ shamala ifugo kpọnwụ isi ajali n'azụ ka ọ bụ shamala ifugo asa na-eje ngwọ na-abụ azụ ka ọ bụ shamala ifugo ugbo n'oti nku n'azụ ka ọ bụ shamala fetie tinkonti anyị ga-anakwa n'ogbu azụ enwere ụnọ erosie m iro ikiri agwụ m n'ọnụ shamala shamala fagosịa maka na ndị Igbo si na ọnwụ ya egbu nwa nkịta adị ekwu ya eli isi nsị osolufa gabakwa o fana-aga ebe a na-adị elu elu fana-aga na-aga izu nke ịbụ alue ada elu ebe a elu mana ọ dịka afa a na-eluzi ọkala mmụọ ọkala ụwa mmụọ dịka m sikwu na ọnụ ụtụtụ na ịgafe ọnụ ụtụtụ ilute mgbaghachi isi mgbaghachi ilute mgbede ilute efife ilute mgbede ilute abalị fa atụgharịkwa ọzọ kpọkwa ya onwero naba shamala onwero naba shamala anyị bi n'ogbu shamala ogbu toleto shamala ifugo asa na-eje ngwọ n'azụ ka ọ bụ shamala ifugo ọkpọnwụ isi ajali n'azụ ka ọ bụ shamala ifugo ugbe n'oti nku n'azụ ka ọ bụ shamala tinkonti anyị ga-anakwa n'ogbu azụ enwere ụnọ erosie m iro ikiri agwụ m n'ọnụ shamala shamala onwere anarọ o wee sogide fa wee lute na nnukwu oke osimiri lute n'ọfịa mmiri lute n'ọnụ osimiri ọ ga-chi ejigo ọchịchị agba agụ fa atụgharịkwa kpọọ onye ọzọ gwacha anyị ifefa gwalịa onwere ekwero ife onwere ofozi bụ na asame pịawala m wọla azụ pịam maba na mmiri oti nkume wawala wọla azụ pịam maba na mmiri ọkpọ atụgharịa kpọkwa ya onwero naba shamala onwero naba shamala anyị bi n'ogbu shamala obi toleto shamala onye ba ọna shamala ifugo asa na-eje ngwọ n'azụ ka ọ bụ shamala ifugo igbo n'oti nku n'azụ ka ọ bụ shamala ifugo ọkpọnwụ isi ajali n'azụ ka ọ bụ shamala tinkonti anyị ga-anakwa n'ogbu azụ enwere ụnọ ero shamiro ikiri agwụ m n'ọnụ shamala shamala ọmịgba n'ogbu ghọọ azụ na
kedu ife ọnwụ erome ọ nala ana ka ọnwa baa n'ogbu chi ejinarị gị nke a bụ iro mana ife m jiri iro a bụ ka ịghọta ebe ndị bụ ụmụ ọkala obi wee lue tata ilue na ọgbarụ o nwere obodo a na-akpọ Ọsamala o nwere obodo a na-akpọ Ọsamala Ọsamala bụ na ndị a niile bụ ndị olu maka na Igbo mana ọnya na olu bụ ofu olu na Igbo ọnya ka anyị ji ajụ ajụjụ olu na Igbo jụọ m anyị ji eti mkpu anyị ji ekwu okwu ya na anyị ma ndị anyị bụ tupu ndị mbụ ndị mbịambịa abịa na-ekewa anyị ife anyị ga na-achọ bụ etu anyị ga-esi wee wela ntụtụ wee na-adụkọtakwa onwe anyị ọnụ ọzọ maka na ndị Igbo gwara anyị sị na amawa ana amawa obi ọnya ka fa ji wee bịa wee kebe ife niile fa na-eke ọ ga na-agụ egwu agwa ya na moritara Mohammed moritara akele Anambra steeti moritara akere Imo steeti mana ya ghọtara ife ndị a na-akọwa na tupu mụtara eke steeti na isi ebe anyị na-akpọ Anambra kịta na-aga ebe anyị na-akpọ Imo n'ofu ndị ya na abụ m nwa azụ Ogbunike abụ m nwa Ogbunike abụ m ada azụ ilue n'Imo ebe anyị na-akpọ Imo ị ga-afụ ndị nke m ebe a ofu anị ya na onye kpatara na anyị na-eme ife ọbụla anyị na-eme dịka iwepụta ife dịka ọgụ arọ ka anyị welie wee na-akọwa ndị ọ gbasalụ ndị bụ fanwee maka na ọkaira bụlụ ọkaira bilu ọkaira sibe ekenekwa m unu ụmụnne m ebe a ka m ga-eweta ozi nke tata n'isi njedebe ya na emesịa na aga m etinye ife ndị a n'ikuku zipụtie na m si ka m bịagodo ka m bịa kọwa anya ekene ọmanụ ndị nke m afa m bụ Ngozi Chukwuka Adaobi Jele ka m jụọ ogu asị m na ozi m ji bịa tata bụ ozi eziokwu ozi bịa ịchịkọ anyị achịkọ na ọ ga-adịla olu mma dịla Igbo mma na ọ ga-adịla Igbo mma dịla olu mma na ọ ga-adịlụ nwoke mma dịlụ nwaanyị mma na anyị bụ ụmụ ọkala obi na anyị bụ ụmụ ndị mbụ na anyị abịara ikwujọ mmụọ na anyị abịara ikwujọ mmadụ na anyị si ka egbebelu ka ugobelu kama na nke si ibie ebe na nkwụkwasịsị anya nyafebe efebe ebere ebe ya na anyị ga-adị ndị agbata obi anyị adị ya na ife anyị na-achọ bụ ka anyị malụ nke anyị ka anyị jide nke anyị ka anyị daa abụ na ekoliko ka anyị daa ekoba n'ọfịa maka na mba ọbụla nwere ndị nwe mana ndị nwe aghọtalụ ndị fabụ ndị mbịambịa napụfanya ya nọọ mbịambịa na-achọ ịnapụ anyị nke anyị nọọ ife emelụ anyụ nọọ ife emelụ ịcha o ji wee gba nkọlọ ya nọọ ife anyị na-ekwu kịta bụ maka etu ife si dị anyị si na ndị na-abịa abịa na fama afọ ife ifụ anyị si na ụwa fa ga-adị mma karịsịa anyị si na ụmụ Igbo niile n'ebe niile dị n'ụwa na fa ga-afụ echi na fa ga-apụta echi na fa ga-adị dịka echi na ichi ada agwụ agwụ na anyị ga-anata ka anyị kpakọọ onwe anyị ọnụ ya na-ekenekwa m unu kene okike kene ndị nkụzi kene ndị ọkala ose kene uzizili ofekafa mana maka a na-ezi ofekafa na nwa obi kwuo akwala ka o wee dagba na ama mmụọ mana ndị a na-akụnyelụ mkpụrụ abụ ndị dibịa anyị ma na unu ncha na-ege ntị bụ ndị dibịa na anyị ka ọ dị elu idozi ụwa anyị ya kenekwa m unu asị m ya adịkwala unu mma ya adịlụ nwoke mma adịlụ nwaanyị mma ọkpụkpụ unu bụ ọkpụkpụ m arụ unu bụ arụ m
ọbala dị m na-arụ bụ nke unu site n'ebi ebi lue n'ebi ebi. Ofu ebe ka anyị si, ofu ebe ka anyị na-aga. Ka ọ dịbakwanụ n'izu ụka ọzọ. Ngozi Chukwu ka Adaobi jere. Ekene ọma.